Ya ke be wan ne go ke ga. Mami boga o si ko je zute yin ke mbo tutu. Na ba go ala mo bia we. Ke wete. Okay. Okay, me. Hold on. Onye njugo na bia na ala wona mpuche makwa. Chai. She what? Ebu chimi mungi. Oh. Kita family sela. Achi golo. Jesus Christ. You what? Waba. Hey! Abalio. Gosim na bere we go se mia. Obere ko para o. E we butara otutu. Otutu awe butara na ru. Jesus! Awanya wata butara ya kita buru ko na na. Hey! Wata na. Waba. Okay. She what? Hey. Mommy. Ihe atụrụ m n'ọnụ. Like, mommy, imaneshim na abanya na moto bịa ebe a. Akpọgide nwa aba na afọ, kpọgide phone ya, ọsị switch off. Ihe m ji bịa ebe a wa adres ọ send m si m ji bịa ọ na ya dị ya. God damn it. Okay. Hey. Ọ dịghị harịa, no signs of fever at all. No, na nukwara abere ko ga yoko. Ye buru ya. Mommy, imana me na nwa aba mere. Anyị mego the business. The money akwụnye go na account ya. Ihe ngo bịa deal ka anyị kụrụ enwe business mụ na ya mere. Yeah! Christ name Hey! Nwa back him ugbu a. One of God is Ahụrụ m nwa aba n'ihu nke mma bịa. Na nke abịa ka ọ nọ nga ha na-aṅụ coke. Coke awụdụkwa coke na gala with granite. Coke ndị ukwu a nwa aba nọ nga ha agbakpọ. Chai! Ya ngo gbasị m na ọnwụrụ wọtọ ọnwa ka sọ ọnwa dị ya agba. Na like this ọnwụ dey take kill person. How you go take die, you know give sign. Nwa aba. Mban. You know, Nam, who are you? But no one. all the way from Aba ebe. So all the way from Aba. Aba. Oh, we do a corner motion on. Aba corner to also call over our balloon. Only my childhood friend, man of God. And funny enough, I work them number since morning. I seem switched off. I'm not him or now them eba now what address all them now WhatsApp. Address how they come give eba. There's I see no laba, no signs at all on one. Okay, I'm the business. She wants. Oh, yeah, but the business deal like yeah, you go one. Okay, boy. Ego le 700,000 naira. Ah? Yeah. Ko ja alaga mo. Yes. Get na church, go church for 150. Maka Chineke kere mu na ya na ma wepụta ego mo nwochi ke nwu. This is lot of the sound. Ego kwere church na nkwa. Be na church I me anya barakata. I dey give God the 150. Hey! Ama makanka but osim bia today bia we my kwa 850. O ga agbo ya ngugba, me ogbo ya ngugba isi n'ulo ya ga agbo. Which thing be that one? Elu ji anwụrụ ihe nwoke na-egbugo ga-egbugo ga-ejikala ụgwọ ọnwụ gara igbugo ụmụasị ibe ka gara inwe ya bụ ụzọ kwa ụgwọ oji kwụsịta mmehie ha chegharịa gị bụkọrọ njọ tala gị n'ime gị bịa nga agbatị ya eluigwe ego na ozu maka eshiri nke ụgba kilie Chineke akpọ mụ na gị na wọkụ nwa ba rice Chimaobi rice Emmanuel nna gị ga-anụ nkịtị yo
Ken nego na ngugbe esicha anya mmiri ka nwunye de Peter. Achọdụkwa m ịma. Chimaobi rice. Gịnị kwa eje ego ndị mmadụ anwụ ime n'ime ote kuhewe imi ka ọja ndugbo. Ọmụgwọ ma mmote gị nwụọ ka mgbe abalị ahụgụ dịkwa nwa fresh ikodo eko. Ozu nwụrụ anwụ na-eme ote. You die since night, you never swell up. You not to one for protein. It's a bit all up, you sleep, you didn't wake up. No kota come. Oga rice, I get that cat but here. You may now was me and go by God of Elijah, send down slap. Before you who will not get a good man, I saw Kiagala. Maba. You get well. Maba rice. One. Maba rice. Hey! It's a little book. It's you will keep. It's all the ear eyes of one neck. A bottle and neg na cover go up. Why am on your shoe? What I on your shoe? Don't worry. O men John and Dog like give me water. Not only for this family, I don't see say they want to help them raise their brother will die. Who know about wish it on you. When I don't want to make dead person wake up. Miracle or son, so never wake up. I'm woman. God become 1 minute because no one knows in our souls. Give on water now. Which water? Which water? Nigerian water. Mini agula okay. Akakola ni mewe la yo. Akakola ni mewe la yo. Bonacho. Open na mmiri osai. Kulie ni jayu gwa o. You ji mmiri eme. Ba kulite no ni jayu gwa o. Nwa ba kulie ni jayu gwa o. Ndị jikwa ego hụ ha bịarule o. Ijikwa nya 700,000. Ijikwa chọọchị 150,000. Nwa kulite no ni jayu gwa. Ihe eji mara nụ ndị ji ụgwọ eruole. Anyị wọgụ mmiri nwa m kulite o. Ihe eji mara. Daddy Chere da na na akpọ chere onye nwụrụ anwụ tete. Chai. Daddy rice. Nna m rice. Kulie. Arise and pay your debt. Onye ji ụgwọ ada anwụ igwe sike iji ego ndị mmanụ jikalala ya onye ga-akwụrụ gị. Nwaba. This last one where they claim last one. Hey! Hey! My 700,000. He refused to rise. And then refused to go out to shake. Come on the mortuary. And then closer because if they carry the dead body go mortuary, they go collect money to remove the intestine. They go collect money to embalm. So if they come out the intestine for this place, I because they ham, but then get the ham is embalm. My 700,000. The money don't go, be say don't go. That they carry Monago, Mona carry cooler. The church Munga, my branch in all over the world. I get 150 now. The boat Kailam, or come more straight, but when they even when they had the train. Heaven and would do the percussion. Hello? Is that the ambulance mortuary man? Because you are not you got a time and how much go there. And we also bought wrong guy because they have pushed family, they have made the bruise guard. Fast, oh, thank you. Fast. Daddy Gio. Mommy Gio. And I know he need yes that. I want nose in our souls. Alone, I am general overseer, Daddy Gio general. So therefore, here he comes. Hey. Hey. Edna, you're welcome. This is the dead body. As she don't come now, because open your belly. All the intestines in bucket here. Would you remember me? Not everything. I got to be a guy. Codra, if a Hebrew said, Joseph government had. That's you. Madam, no talk. Just keep mouth shut. Action. This is plain.
Okay, mom magamo. This is my job. Hey, get with your job. Get with your job. Fuck one with your job. Maybe no cannot. Hey! We don't know your be a cake up. Jesus! Jesus! Hey! Waba? Miracle. You don't rise? Waba? Oh, Yoshi. You not die again. Never the God of your miracle. That the Jew don't wake up the dead body. Waba? Waba, you rose? Hey, praise the Lord. Hey, yeah. Ah, hey! John. Onye nwụrụ anwụ na-eti oti. Gee m ntị. Hey! Asị agba mbọ otu n'ogwe. Agba abụ ya atụ n'ogwe. Na ọwụ naanị ogwe. Ya shoot one n'aka ogwe. Ọ bụ ịnụrụ ya shoot two n'aka ogwe. Ị hụrụ ihe mere ugbu a? Imewala m obi. Imewala m obi. Isi oshi n'ọnwụ bilie. Ihe mere ebe a na-akarịrị ụgwọ m ji gị. Negodi my money now. Negodi my money. Cherego first. Ọkwa ịhụrụ gị. Ụwa niile tiri ụbọchị ị ga-aba n'ala. Aga m agbaghara gị. Ikuku! Mụ aka ị nwere obi, gwuo mmiri, gwụcha m mmiri, nye ga m ahụ n'ọnụ, ewela iwe. Ihe anyị bịara rụọ ebe a na onye diri gị. Awo Obinigwe nyere ntụziaka. Obinigwe nye gị Ndị ntụziaka. eluigwe si mkpọta onye nwụrụ anwụ. Anyị na ya sị nyere anyị power to raise the dead. Oke, ị hụrụ ebe a m dina n'ọnwụ? Ebe a m dina n'ọnwụ. Kwa n'ọnwụ. Obinigwe nyere m ntụziaka ebe a m ga-eji egbu gị. Abanye na onye nwụrụ anwụ ogbuli mmadụ. Ịnwụ na awụ na ịnwụ na ịwụ handicap. 700,000. Ke ndị chọọchị 150. Mụ aka ị nwere obi, wuo m mmiri, mee m ihe niile i mere nwere aka ntị. A na-ekwu gị inye ikuo m ahụ n'ọnụ. Ihe ekele Chukwu na awụdo nga acid. Onye nwụrụ anwụ anwụgwule. Ọ chọkwara ịgba ọsọ. Onye mere na miracle kwesịrị ikelewe Chineke. Mere nnọrọ mee. Nọrọgide ebe a. Nnọrọ gwa mee gị. Ị mara ihe niile i mere m, emetụkwara m aka ahụ. Emetụkwara m aka onye ọbụla rie adụdụ onwe ya na. Rie adụ. My money. Ị mara ihe niile i mere m na nọrọ hịa. Gịnị ka mere gị ọ nọrọ hịa? Anyị ma Ọbanye my money. mgbaghara adịghịrị gị n'ụwa. Mgbagha iche iri ego anyị. Achọkwa m ịchọ iri ego anyị. Iko. Ọbanye my money. Ị chọrọ bụla gị na ngwere. Onye ụta ata akwala ya bụ ala werele onye ụta ata akwala ya Eliza. Doc, good morning. Doc, good morning. Doc. Doc, good morning. Eliza. Yes, Doc. Kelo won. Our bamboo call. Say le big gaji ibu apa. Oh, I can't be done now. Oh, no love can be. Imene. No love can be. Ibe jono. Riote. Ki te kure ni ho won. Doc, onye tere n'ihu. Abia kwara ba o. Isi me kuloku make. N'ụlọ ọgwụ a. Ka ifuru onwe gị mmanwụ. Nwa ego ole ihe didi m. Ị gakwuru m ndị organic. Ha ahụ ụmụ ngwu. Tente. Ị gara n'ihe ndị organic. Ha ahụ ogugugugu. Tekwe na agụ titete. Outcome ya wụrụ otu. Ọ tentere ọ madụ m mma. Ka. Lele m na lele. Ọ madụ m mma. Na ugodi kema, rida hu kema. Rida hu ya. Ọ rida m mma ile anyị. Hey! Emos nwa alụbat iriela ahụhụ. Emos nwa alụbat ịtanye ọna Job na ahụhụ. Che, return n'azụ. Doc, makwasị kamgbe m nọ mara village a, emedo onye ahụ ga mam. Nso na ka nte m ihe. Bịa na ma akwasị na ụmụ boys mara mma nọ n'ụlọ ọgwụ a. Na ma mere ka ga-echuzu na ma mere ka ga-ahụ na m. Kamgbe ị nọ na village a. Enweghị onye na-ahụ gị. Onye ọ ga-elecha mmanụ gaga lewe agbụrụ onye ụwa wara na-agba. Ele onye ga-ahụcha ụzọ ya pịa oge ọhịa. Ịnụ na ụmụ boys mara mma bịa n'ụlọ ọgwụ nga. Ọ ya ka ijiri bịa mụ onwe gị deploy.
say make deploy n'ụlọ ọgwụ na ka ịbịa nga abịa mụrụ ọrụ na ịbịa ga-etu di ngida ndagala n'iyi ote ha ga were penti powder na ụdị kọlọ gụ were ala gị n'iyi gị mee na onwe gị ote mee ihe nwa ọkwa ebe na-anọ nwa ọkwa owele laghachiwa gị cherekwe Eliza ele igbo n'ụkwụ shunu size man ọdụ n'ahịa agara m emeta na size m ọhụrụ keka m jisiri ike nweta na keke ụkwụ m jisike ụkwụ m nso ka mma na-eji n'ahịa na ọ wakịrị ka ọ oke ebe emos iriela arịrị ọ gọọmenti so kparịwa m maka asị gọọmenti mgbe m gụchara akwụkwọ nwe deployment ha were m ote tịga m n'ọkwa ebe m kwesịrị nọ n'usoro ote m siri go pharmaceutical mụ na ụmụ ajọ mgbe nwesịrị ike ịbịa nnọọ nga na-ara aka n'ọchị echi n'imi asa ha werele m ote lee pathological iniquity m ote m siri gụọ akwụkwọ medical and surgery m gụrụ n'obodo oyibo asị ha chịrị otu m ote migrate ọmụ mba ga into ihe ha nna m gụrụ anadị m abịa ngụgba ya wụrụ ụmụ mbe nwee kasị ị gawara na ọkara gaga hụrụ trela akajagwa ụkwụ kpokpokpokpo abịajaga nga ịbịa ga-ebidoro m ọrụ imekwesie m na ndụ gị akpa ibukọ na akpa anụ akpa m jere ebido n'ọnụ na akpa iji ebe ebido n'ọnụ na akpa iji ebido ọnụ ya na ị gara alata lakwa na ebe anyị bịara n'ụwa anyị bịara n'ụmụ na alagadịkwa m ibila ahụ na ebila ịlagad ị ga-ebi nga mụ na gị dọg enwekwa otu ahụ shiri mega ihe ri agha lekwa ike m ahụ shiri metụkwa gị British agbakọrịala German ebe ọsọ alụbat iriela ahụhụ Job ahụhụ ịtara n'akwụkwọ nsọ atadị m ya cherekwa enweta ahụ shiri mee m nwa rise up ya wụrụgo maka Chineke kere m na gị na-abụ gị mega emege bugharịa ahụ ụzọ nwe gị kụta nwega gị n'ime akpa na iburu bịa nga abụghị ego na ya na-ajọ ọcha m tụfuo ụgbọara na-agbago mmụọ na mmanụ nwere mmekọ cherekwa maka na m lechara anya si mme ngụ deploy ka ị bịa rụma saịdị mmanụ na-anwụ ka ị na-anọ na mọchari ebue na-elekwata ozu maka ọwụ ndị gị na ha magara ya nyewa gị mpetut ibu ọchị ịbịara nga akụtachiri m ogbe ọchị mbe ọchị enwe bịa nga akịrị m ya dum ibutere bandị enweta ahụ shiri mem m daga n'ime ide gị ka m gwuo onu mmiri ọkwa nne ntụcha na ide m ga-egwu ya bụ ide enwe ị na-arụkwa nọọsụ bụrakwarịrị n'ụkwụ maka Chineke kere m na gị na mmege emege ba ga n'ime ụlọ ngwa ugbo apụta ihe kakpa nọrọ nga metụ ego nwere igbo ozu na igbo bịa nga mfọkala ego ka ha nke otu eti igo nga bụga ego na ọta ya wee bịaghị ịkpa ekwere edo nọ mmụhụ maga na aja ọja nkata rie ozugo ịbịakwara arụ ọrụ asị ndị nga yiri ụlọ ọgwụ ndị ara gị shi onwe gị arụsị atratị metina ka obiri kwa mmiri deziri otu a ka nta ebịara abịa shekụba tụtụpụ abịara m alaga ahụ dị m ọkwa ibela wo na ebela you have come ọkwa nne ngwa nnọọ ele aha gakwa Eliza kwa nne Eliza nne m ngwachiri you have come ọkwa ya ngwachiri ma egbudugo n'ozu nga ụgbọala maka Chineke gị kpọ m onye osi ọkwa ibela wo na ebela ọ mụ na gị ele ya nwere esi abịa nwere esi nwa narị nda bịa nọ n'ọgwụgwọ nsọ ana m ebido ngwa ugbu a gị kelala okwu nke a ka ị na-atụgbọ n'ala ugbu a ndị mbụ yiri uwe nọọsụ eyikwa ehihie emeberi ala gụ stupid enwe ọhịa iyikwuru ekpo bịa nga abịa imejara m peshent onye bịa nga ugbu ahụ ezinigo otu ọrịa ọrụ ya anụnọ ọrụ onye buru ọrịa ga-arị ha ya anya ọ ga-ajịrị gị otu ọdịda abịa onye ọwụ ibela wụ na ibela dọkịta enweta ahụ siri mego anọkwa m ya gị mene m ọchị ote gbakọrọkwa ka arịrị
stupid thing. Come go. Hey, we are. Open your mouth and talk to me. Where you there? Huh? Where? What? May God not allow them, make them kill you. What are you looking at? Now you book me online. Continue. Oh, you're the photographer. My name is Destiny Etiko. I'm a Nollywood actress, a model, a TV presenter. Nice to meet you. You are? Photo. Now what I can't do. I don't come here to shake hand. Oh, really? I can see you're really rude. But that's not why I'm here. It's okay. But you need to know that I am here to take professional pictures. When I mean professional, I mean extremely professional pictures. It's going to be really amazing, outstanding. Okay, let's go. Where are you going? Maybe you talk to say let's go. Let us go. We go to you. Where are you going? Are you okay? Which car? I came here for you to take me pictures. Let's get started. Like, let us go. Continue. Let's start taking the pictures. Let us go. You be mumu. In English. Let us go. No gas English. Let us go. Ya ukaipo. Don't be a nuisance, please. Let's go take the pictures. Here. My car is my background. You wear cloth. Put on your cloth. Because you wear your cloth. You talk too I'm much. already dressed. Yes, I'm dressed. Jesus. What? You have a problem with my dressing? You wear black panther. You wear black panther. Black panther and daughter. Are you going to do your job or you just want to spew nonsense? Do you want me to get you arrested? Are you mad? You don't have manners. Do you know how to talk to people? May God not allow them, make Can them we kill get you. started? Do not get on my nerves. Please, let's get started. Move now. Don't touch. I the prophetic photo. You don't touch me anyhow. I beg you, close your mouth. If you mess up, you're going to refund my money. Hey! Just respect yourself and do this job. And don't annoy me. Don't even make me angry. Just take me pictures and be fast about it. Otherwise, you will have to refund me my money. And this time around, you will pay twice. May God not allow them, make them kill you. Every time when I go, they make me talk too much. I be prophetic photo, not be ordinary photo. Now from heaven they call me. Okay, I woke up with a map. When I go, they make me say you too hashes to your customer. Hashes to your customer. Customer too hashes to me too. Continue. Customer is always right. The owner of a company is equally right. Why are you such a nuisance? I paid you for crying out loud. Snap these pictures and let me get out of here. Don't make me mad. Yeah, but I don't talk. I say, madam, you talk too much. The time why you come out from motor, I see black. I don't say you go talk too much. I don't talk too much. Have you gone insane? Have you lost it? What is wrong with you? I fucking paid you. Do your job and freaking go your way. I don't know who you are. Right now. Don't mess with me. They go shout as if say I don't know my work. Now today I don't do this work. Photo I don't do. My great grandfather said in the photo to Anya Pia. Yeah, one with blindness. My papa will die two eye blinder. Now me where say go before Anya Pia Mukushilona. Eh? Continue. You two, you stand too much. You stand too much. When they make a person be like say I know sabi this work. Pause. Oh, mumu not too much. Ready when you're ready. Madam, pause. Freaking take me pictures. What's wrong with you? Are you mad? Take me pictures now. Why you go take your this thing? Put them inside the motor. That's why you want to make me. Is it your business? I freaking told you that I'm a model. Jesus. I am a superstar. This man. You understand? I'm a model. Am I even explaining to you what I want to do with the pictures? Take me pictures because I paid you. Continue. Now. Not be juju be that. Check your picture. You go stand like a black panty. Where that you both people film. You wear black panty. Say make I snap you. May God not allow them, make them kill you. Not
today I don't snap picture. Behind. Go and ask Bianca Ojukwu when Bianca was young. Now me snap picture where Ojukwu see Bianca on it. Where come Mario Ojukwu? Oh Jesus. Me snap and slell Obasanjo. Continue. Name them Peter Obi where you know say Peter Obi. The day when you take leg go there, enter into enter into government presidential election. Where they for Anambra Mbowu governor. Now me snap and put on election campaign Mbowu governorship electorals. Now me snap up. Who I never snap? You be mumu. Because they make me yari card my talk too much. Why now you they talk too much? How you fooling yourself? You don't even know them, fool! Mike. Don't know them. Who will be dumb? Dumb on Dominic Inga. But he don't know them. Dumb on Dominic dumb drawing in Alana. What did dumb not do for this community? Dumb on my dog do not dumb of over. I draw dumb bug dumb front ya wadometry. Can I say me don't know them? Dumb or one yeah? How did I know? When I don't know yet, how did I even get this fool to snap me? I said you don't know them. I didn't say who is dumb. Fool, do your job. Continue. I will teach you where that other Dominic and Behind now. What the hell are you doing? No be you talk say behind. Behind the all that go ya we both leguno. Behind all that behind the guy was your be front. Child. Can I have my money back? Put your money when you pay in line. Continue. Money when you pay in line, where I go take bring and give you. Listen, if you don't do your job now, you leave me with no other option but to tell my PA to deal with you mercilessly. That's the way they do now, they make me sound somehow. Go ask McVie production. McVie, what to Chanasi? McVie, where get open teeth, where they produce every film for Nigerian Movie Association. McVie, na me snap her marriage. McVie, man, that I opened it here. One minute like this, that very day where she do marriage. Na me they snap McVie. Very day where she do the other day, na me snap her. Continue. All these people, go ask them. Ask Uchenansi. Ask Ngozi. Ask Ezono. Ask Shut up! Shut the fuck up! You were a parrot! Shut up and do your job! Shut up! May God not allow them, make them kill you. Don't they make me now? Don't they talk too much? Are you ready to snap me now? Continue. Are you ready to snap me now? Leave it, let me handle it. Deal with this man mercilessly. You're not gonna like me, oh. You're not gonna like me. Before then, collect that. Give it to me. This is the one I paid online. Let me snap you. Let me snap her, dog. Let me snap her. Oh, this girl go kill me, oh. I be small picking, oh. I be small picking. Give me. I go do amo. Leave me make I snap her. I don't want to snap again. Hey, enter the car. Oh, mumu not too much. Come on, leave the fool. Let's go. I have his camera. This is what I paid for. They have left you behind. My camera. Don't carry my problem. That's the way you carry that problem. We go kill you with that. You let someone to carry the camera while they take feed to my family. To carry and go. I don't agree. I don't agree. Come give me my. I don't agree. Oh! Somebody help me now. Makatine ka adu meso.